Akwụkwọ nke anọ nke Mosis dere akwụkwọ ọnụọgụgụ isi nke abụọ. Jehova wee gwa Mosis na Erọn okwu sị, Ụmụ Izrel ga-ama ụlọikwuu ha, nwoke ọbụla n'akụkụ ọkọlọtọ ya, ha na ihe ịrịba ama niile nke dịrị ụlọ nke ndị bụ nna ha. Na ncherịta ihu ụlọikwuu nzute ka ha ga-ama ụlọikwuu ha gburugburu. Ndị na-ama ụlọikwuu ha n'akụkụ ihu anyanwụ chere ihu n'ọwụwa anyanwụ bụ ndị nke ọkọlọtọ ọmụma ụlọikwuu Juda, dị ka usuu niile nke ndị agha ha si dị. Onyeisi ụmụ Juda nwere bụ Nashọn nwa Aminadab. Usuu ndị agha ya, na ndị ha a gụkọtara agụkọta, dị ọgụ nnu ụzọ iteghete na nnu isii na ọgụ iri. Ndị na-ama ụlọikwuu ha n'akụkụ ya bụ ebo Isaka. Onyeisi ụmụ Isaka nwere bụ Netanel nwa Zua. Usuu ndị agha ya na ndị ya a gụkọtara agụkọta dị ọgụ nnu ụzọ isii na nnu iri na isii. Ebo Zebụlọn kwa, onyeisi ụmụ Zebụlọn nwere bụ Eliab nwa Hilọn. Usuu ndị agha ya na ndị ya a gụkọtara agụkọta dị ọgụ nnu ụzọ asaa na nnu atọ na ọgụ iri. Ndị niile a gụkọtara agụkọta nke ọmụma ụlọikwuu Juda dị ọgụ nnu ọgụ ụzọ na ụzọ atọ na nnu isii, dị ka usuu niile nke ndị agha ha si dị. Ha ga-ebu ụzọ bulie ije. Ọkọlọtọ nke ọmụma ụlọikwuu Ruben dị n'akụkụ ndịda, dị ka usuu niile nke ndị agha ha si dị. Onyeisi ụmụ Ruben nwere bụ Elizua nwa Shedua. Usuu ndị agha ya na ndị ya a gụkọtara agụkọta dị ọgụ nnu ụzọ ise na nnu iri na isii na ọgụ ise. Ndị na-ama ụlọikwuu ha n'akụkụ ya bụ ebo Simiọn. Onyeisi ụmụ Simiọn nwere bụ Shelumiel nwa Zurishadai. Usuu ndị agha ya na ndị ha a gụkọtara agụkọta dị ọgụ nnu ụzọ asaa na nnu asatọ na ọgụ ise. Ebo Gad kwa, onyeisi ụmụ Gad nwere bụ Eliasaf nwa Reuel. Usuu ndị agha ya na ndị ha a gụkọtara agụkọta dị ọgụ nnu ụzọ ise na nnu iri na anọ na ọgụ abụọ na iri. Ndị niile a gụkọtara agụkọta nke ọmụma ụlọikwuu Ruben dị ọgụ nnu ụzọ iri na asatọ na nnu iri na asatọ na ọgụ iri na abụọ na iri, dị ka usuu niile nke ndị agha ha si dị. Ha ga-abụ nke abụọ n'ibuli ije. Ụlọikwuu nzute ga-ebulikwa ije, ya na ọmụma ụlọikwuu ndị Livaị, n'etiti ọmụma ụlọikwuu niile, dịka ha si ama ụlọikwuu ha, otu a ka ha ga-ebuli ije, nwoke ọbụla n'akụkụ ya, dịka ọkọlọtọ niile ha si dị. Ọkọlọtọ nke ọmụma ụlọikwuu Ifrem, dịka usuu niile nke ndị agha ha si dị, dị n'akụkụ ọdịda anyanwụ. Onyeisi ụmụ Ifrem nwere bụ Elishama nwa Amihud. Usuu ndị agha ya na ndị ha a gụkọtara agụkọta dị ọgụ nnu ụzọ ise na nnu na ọgụ ise. N'akụkụ ya ka ebo Manase dị. Onyeisi ụmụ Manase nwere bụ Gameliel nwa Pedahzur. Usuu ndị agha ya na ndị ha a gụkọtara agụkọta dị ọgụ nnu ụzọ anọ na ọgụ iri. Ebo Benjamin kwa, onyeisi ụmụ Benjamin nwere bụ Abidan nwa Gidiọni. Usuu ndị agha ya na ndị ha a gụkọtara agụkọta dị ọgụ nnu ụzọ anọ na nnu asatọ na ọgụ iri. Ndị niile a gụkọtara agụkọta nke ọmụma ụlọikwuu Ifrem dị ọgụ nnu ụzọ iri na atọ na nnu iri na ọgụ ise, dịka usuu niile nke ndị agha ha si dị. Ha ga-abụ nke atọ n'ibuli ije. Ọkọlọtọ nke ọmụma ụlọikwuu Dan dị n'akụkụ ugwu, dịka usuu niile nke ndị agha ha si dị. Onyeisi ụmụ Dan nwere bụ Ahieza nwa Amishadai. Usuu ndị agha ya na ndị ha gụkọtara agụkọta dị ọgụ nnu ụzọ asaa na nnu 16 na ọgụ 15. Ndị na-ama ụlọikwuu ha n'akụkụ ya bụ ebo Asha. Onyeisi ụmụ Asha nwere bụ Pagiel nwa Ọkran. Usuu ndị agha ya na ndị ha a gụkọtara agụkọta dị ọgụ nnu ụzọ ise na nnu atọ na ọgụ 15. Ebo Naftali kwa, onyeisi ụmụ Naftali nwere bụ Ahira nwa Enan. Usuu ndị agha ya na ndị ha a gụkọtara agụkọta dị ọgụ nnu ụzọ isii na nnu 13 na ọgụ 10. Ndị niile a gụkọtara agụkọta nke ọmụma ụlọikwuu Dan dị ọgụ nnu ụzọ 19 na nnu 14. Ha ga-abụ ndị ikpeazụ n'ibuli ije, dị ka ọkọlọtọ niile ha si dị. Ndị a bụ ndị a gụkọtara agụkọta nke ụmụ Izrel, dị ka ụlọ nke ndị bụ nna ha si dị. Ndị niile a gụkọtara agụkọta nke ọmụma ụlọikwuu niile, dị ka usuu niile nke ndị agha ha si dị, dị ọgụ nnu ọgụ ụzọ atọ na ụzọ 15, na nnu asatọ na ọgụ 17 na 10. Ma a gụkọtaghị ndị Livaị n'etiti ụmụ Izrel, dị ka Jehova nyere Mosis iwu. Ụmụ Izrel wee mee otu a, dị ka ihe niile Jehova nyere Mosis n'iwu si dị. Otu a ka ha mara ụlọikwuu ha, dị ka ọkọlọtọ niile ha si dị. Ọ bụkwa otu a ka ha buliri ije, nwoke ọ bụla dị ka agbụrụ niile ya si dị, n'ụlọ nna ya.